na mbọ ọ na-agbanye ịkwalite nchekwa nakwa inye aka wee kwalite so atụmatụ mmepe. Governor Anambra State bụ ọkammụta Chukwuma Soludo anabatago General Officer Commanding GOC 82 Division nke Nigerian Army bụ Major General Thomas Olatoye. Governor Soludo nabata Major General Olatoye ya na ndị commanders ndị ọzọ na ebe obi gọvanọ dị na Amobia. Onye na-akọrọ ihe na-eme n'obi gọọmenti bụ Ejike Abana wetara akụkọ a n'uju. Gọvanọ Soludo kwupụtara mbọ ọchịchị ya na-agba ịhụ na enwere ezi nchekwa ndụ na akụnụba na steeti a ma kwue na gọọmenti steeti a na ndị ọrụ nchekwa ga-ejikọ aka ọnụ ịhụ na enwere ezi nchekwa ndụ na akụnụba otu o si wee kwesị ya na steeti a. Major General Olatoye gosipụtara afọ ojuju na obi aṅụrị o nwere na ya bụ nnabata gọvanọ steeti a nabatara ya ma kwee nkwa na ndị amị ga-agbanyesi ike ịhụ na ha jikọrọ aka ya na gọọmenti steeti a nakwazi ndị ọrụ nchekwa ndị ọzọ nọ na steeti a iweta ezi nchekwa ndụ na akụnụba na steeti a. Major General Olatoye bụ nnọọ onye GOC nke 39 enwegoro na-ahụ maka steeti 5 nọ na mpaghara South East nakwazi Cross River States.